Onye isi ọchịchị Anambra enyela otu nwaada bụ ọkasị akasị n'ule ịba mahadum onyinye ịgụ akwụkwọ. Geenụ ọkwa nke a n'uju ya. Onye isi ala na-achị Anambra steeti bụ Gọvanọ Charles Soludo enyela nwaada Nkechinyere Ume bụ onye bụ ọkasị akasị n'ule ịba mahadum nke elere n'afọ 2023 onyinye ịgụ akwụkwọ n'efu ya bụ scholarship. Enyere nwaada Ume ya bụ onyinye ịgụ akwụkwọ n'efu oge ndị nchịkọba ya bụ ule nke akpọrọ JAMB si na ọ bụ nwaada bụ ya bụ onye kacha wee mee ọfụma na ya bụ ule n'ihi na o nwere 360. Onye isi nke na-anọchite anya Gọvanọ Soludo na-ekwe na-agbasa ozi ya bụ Christian Aburem sịrị na onye isi ala Anambra kelere nwaada Ume nke ọma ka o si wee tụrụ ya bụ ugo wee tụlata na Anambra. N'ọnụokwu Maazị Christian, ọ sị na ya bụ onyinye ịgụ akwụkwọ n'efu bụ ihe kwesịrị ka enye nwaada Ume